onwe onye nsị dị ya jebe karịa ma ha nwere otu ahụ ha si apụta sị na ha chọrọ ịzọ nke a ha si otu ahụ gbakọrọ ọnụ maka azịza dị n'ukwu ogbu ijiji ha si otu ahụ wee gbakọrọ ọnụ sị anyị achọgo na ị nakwa unu sịrị unu nwe Naijiria nne Naijiria unu jide ka anyị nazi ebe nwa Naijiria edozite be anyị achọghị idozi be anyị ebe ọ bụ na abịa na president ndị be anyị ama ndị ya vice ndị be anyị ama mbịa senate president ndị be anyị ama nnu ya deputy vice ya ndị be anyị ama nnu ya forces niile ma amị na police ndị be anyị ama nnu ya even na nepa ndị be anyị ama nnu ya nọ n'isi then ịbịakwuzie na custom ndị be anyị ama nnu ya NNPC bụ be anyị esi amị mgbe n'ebe anyị ama nọ n'isi kedu ihe anyị na-eme ibe nwa prison ọ bụ si mezie onye be anyị onye isi si mezie ndị be anyị onye isi ya chịba ndị prison asị ha sị adị eme ihe anyị na-eme ọ na bụ nke nsị ka anyị enyezi anyị eji aka anyị mee apply sisi gị anyị ikpo nso olileanya si anyị n'aka ime otu o si anyị n'aka ndị ukwu anyị chere ndị anyị dunyere si ha jee nọchite anya anyị ndị anyị dịrịrị lada ha wee na-asị anyị na nke a bụ nke anyị efiluo na eziokwu ka ha na-agwa anyị wee dịrị ha wee rigoro na lada wee were ụkwụ gbapụ lada wee sizi anyị na ihe a bụ nke ha ọ bụzi nke anyị